kedu ka mmadụ ya esi wee dine nne nwunye ya ị na-agwa m na ọ bụla arụ kama na nwunye mmadụ ka idine nne nwunye gị nya nne na nwa ka ị na-anụzinụ asị na nwunye mmadụ ka idine na onwere enidi ha ịkpụ arụ ọbụla tupu ị mara na arụ. Come on, o nwefe nchọkụ nne na ụmụnne m ndị ọma ọ ga-adịrị mma ife nwanne anyị nwoke Dibia Mmiri Enweiro Okarakwu kụzi. Achọrọ m ka unu gee ya maka ife ya bụ igecha ị na-ajụ onwe gị ajụjụ o nwere ife dị n'ife ọkọwa. Gee ntị, ana m abịa obere oge ya dị na gị ọsịsọ. Let me now tell you, mụ ama mmekwu ya mụ ama mmie maka nwere onwe m wee nye instances. Ọ bụ na mụ nụrụ nwaanyị nwunye m wee mụọ nwa, ọgọ m nwaanyị wee bịa ọmụgwọ, ọgọ m nwaanyị wee chabaa m anya. Ị ma na ndị na ọgọ m nwaanyị na mma akpọrọla ya alụ, ọ bụrụ nsọ. Bring it on, argument ebidogo. Ị ga-asị m na-asị milike nke ị na-ekwu ọ bụrụ nsọ. Go and ask your father, ask your grandfather. Ọ bụrụ nsọ kama na ọ jọrọ ntị njọ. Nsọ nwunye gị ka ọ bụrụ nsọ anyị ada akpụli ya alụ. We are here to learn, abi. Ọ bụ na ị chọrọ ihe ịmụta ihe. I'm telling you things to learn. Ị ga-eme argument on this one mana jụọ okenye. Ada akpụli ya alụ. Anyị ma na ọ dịrọ normal to your hearing, but it's normal to the spirit. Now a na-ajọọjị mụ achị ịjọọjị mụ na mụ dinalụ nne nwunye mụ, a ga na-ajọọjị na mụ dinalụ nwunye mmadụ. Mana o nwere ife o kwuru, ọ sị na the spirit is not against it. Ebe a ka m pikiri interest. Ajụjụ wee bụrụ kedu spirit dị ife ahụ. Ịma mgbe ụfọdụ a na-ekwu maka gospel ma a na-ekwu maka Bible, o nwere ndị ọ na-agba agba n'isi na ikwetarọ na Jesus Christ ọ na ikwetarọ na Chineke apụtaghị na Chineke adịrọ. Nke a your personal decision. Mana e nwere ife bụ truth, undeniable truth, and otu a ka ọ dị. Ma na every law a na-eme in this life dị based on the Bible. Ị jụrụ onwe gị why? Tupu ị gụọ law, ị ga-eme CRS and ị ga-apasị ya. Kedu ka ihe esikwa m na spirit is not against it? Kedu spirit dị ife ahụ? E nwere ọtụtụ mmụọ nke a na-akụzi na nkụzi nke okwukwe. E nwere so many spirits. Obodo ọhụrụ dị iche iche na mmụọ ha nwere ife ọ na-asọ. E nwere ifu forest n'obodo a, e nwere ifu river n'obodo a, nke a na-eri nke a na-asọ nke a. Ife niile a efuru ka Chineke ji wee nechaa anya wee fụ na judgment differs. O wee kpọpụta diọkpara ya wee mee ya the final judge. Nyanwa ya ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ife baalụ baalụ. Ife ọbụla megidere mmadụ megide Chineke baalụ. The highest deity e nwere n'ụwa niile ma n'eluigwe ma n'ụwa ma n'okpuru ụwa ọ Chineke kere eluigwe, Chukwu okike abịama. So ife ọnwụ na ọ dị against